Yes, so yes, so yes, so we for we media live and direct. Fracas more fire. Hey, listen, nna ha na me. Lekwala no lenu hemega here. This is 21, yo. You know what I mean? Glenn, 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 Glenn. Lekwa no ịma ahụ m onye mmanya, but onye ahụrụ pafụ a mmanya siri ike, onye ahụ kpọrọ mpiri. Ee, ọ dịghị izi nnụ nakwa ele nna ele onye nọ nga mmanya nọ nga. Ashayama, Ashayama. Dr. Ray nọ nga, gị hụ Dr. Ray ga mara asị ihe siri ike na-eme. Ojariyari. Ịwaala kosharịgharị. Then may I tell you na lekwa onye host ga mụ na Dr. Ray here na nwafọ nwafọ eze nwa mama fuka fuka fuka. More fire. This is Ọnọnenyi. More fire, more fire for Fuka Fuka. Ee, Ọnọnenyi nke mbụ nọ n'Ọkịja. Oh God. But may I tell you na inwe air collection the man, eh, ndị niile likiri dorime enwebeghị ụnụ hụrụ. May I show na something? Chere, chere, chere ka lenu gwa na hụ na 21 na lenu other collections. Veuve Clicquot dị here. Ndị chọrọ dorime enweghị anọ here, so you only likiri dorime. This is only one arm of the bar o. Ehe. You only likiri dorime, fụdamanụ, fụdamanụ, fụdamanụ. Anyway, una see as we dey roll, we see as we dey roll am, eh. Fracas mo fire wey no dey drink. Ahụrụ m pafụdamaghị o mmiri na mmọnwụ ka m bụ ọwashi nnukwu mmọnwụ. Dr. Ray nọ nga. Ojariyari. Nwabụ eze nke mbụ n'Ọkịja. Power, power. Na biko, some people will come dey text me already here for we live. See, can he take us to Ogbugbo Ọkịja? Onye awa eze mmụọ, biko, nwabụ eze ha chọrọ ịma megebu enwe ndị eze mmụọ kara aka na Ọkịja. Ịma ha nidiri some eze mmụọ guys. Ogbugbo Ọkịja, don't worry, anyị ga-ebugo na enwe na-enwe problem, but kwụwakwa aka gị ọtọ. That's the most important thing. Fracas, move fire, move fire, fuka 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 fuka.